I gonna kukasi, I gonna kukasi, I gonna tiwa, I gonna kumpa. Follow here. Edu Brazil. Now when I come to the original, no more better. No more better. I won't go better. Better your elder brother. I can not quite 20 naira. Now come get over that. No, what to do to naira. Not a good time. I wish you now. Now boy, Sam. Now boy, I can't to Keruzudia. No, Grima. No, what you go about? The Quanu Munek issue. No, I work on a here. I wish you. The Quanu Munek issue. No, what issue? What give up? I wish you. Na guy was an issue. Grima, thank you. The Nakama, Nakana Max in Grima like this. No, no, Grima, the man. I think the Mawu Sabi. No, we'll take up, Ago. Hope the food is very, very sweet. Adaisika. Isuka. I call Niki Jejimun Ishina Cameroon. Is that going to a symbol? No. No, why? Because no, why? Ago. Can you imagine my fellow women? Each time I speak Igbo, Fana Mom. That I don't know how to speak Igbo. Eh? What is the meaning of this? Yeah, boy. Oh, Nanya Kobi na rolling Miriada. Gimwa no wegi malo. Nibo gerege. Ibo gerege. Nibo meye kwe. Man, I'm trying now. Eh? Ana ma weekend. Nya kanji agwa ngba. Ana agwa nti. Nti anogo. Mgbe belisi ebelenti. Mgbe gị na di gị nọ Cameroon ka ọpanya a na-agwa gị na-eje gị na-elute ụlọ ịnụrọ nke mkpu mana kịta ifugo n'ihu mana nsogbu adịrị ya ọ bụrụ ya ka ụmụ nwaanyị ibe gị ga-eji wee jiri tie epela ị ga-aka arụ n'amụ ka e wee na-amụta. What is the meaning of that? The meaning of that is practice make perfect. Ị ga na-amụ ka i wee mụta. Obviously, na mamuta. Eto namu. Ya muta Igbo. Maka iwe onye Igbo. Okay. Very, very soon. I must learn how to speak this Igbo. Madoka. Mama. Madoka. Mama. Madoka, how long will you continue to be playing this ogene? Eh? Madoka, will this ogene give you money to start up your family and build houses like your mate did? Eh? Mama, what is it again this morning? Ogene can beg no to talk. How can I can? Am I begging you for money? Majuego. Why I have my cow organic? Madoka, you are no longer a baby. You are now a grown up and supposed to marry a wife and give me your mother grandchildren. You hear? Madoka, all your mates in the city have gone far beyond this your ogene. You hear? Mama, I am not ready for this your comparison. You're going to the market. When you get to the market, leave your business where you have customers. Start advising them on how to bear children and start building houses. Naya, Ogene is my destiny. I am destined to play Ogene, and Ogene I will play. Have marker. Ogene. Madoka, I am your mother, and I'm supposed to advise you. If I don't, who else will do that? Madoka, this year ogene of 13, what have you done from it?
And where will it lead you to? This is money. Check! I'm telling you where this Ogene will lead you to. I've heard you. No problem. I've heard you. Thank you, advisor. Okay. Chineke mere gị ebere. Fufu mkpara ya ji izu ụgwọ. Nsogbu adịra. Ka nje bata. Technical advisor. Mama, biko gote ma pokpa o. Echefukwana you gote ma pokpa. Ah, ọ gị na ọkpa. Ị na-akpọ ọkpa. Ngabo isi ndị ntukwu agbọghọbịa ba n'ụlọ na-ekwumi yo ka no sampe Ichie Dike mbụ na-abọ nke izizi n'obo ọ ga-adịla unu na mma. ụmụ iyo bịara ka anyị kene gị enu ka unu ga na-aga, unu ga na-agbago unu ghara agbada ise. Kedu nke unu wakpo m n'etiti ewe na abụ ọdụkwa mma? Ụmụ iyo si ka abịa gwa gị ọkwa iwu na mmemme azụzụ nke afọ a. Ụmụ iyo si ka abịa gwa gị na anyị ga-eti ogene n'isọmpi a. N'isọmpi nke afọ a, ụmụ iyo ga-eti ogene. Abịara ka anyị gwa gị ka edeba aha anyị maka inwe ishu ịghọta. Ụmụ iyo ọkwa ya na ọ ya mere anyị ji bịa. Ọgwụchago? Ekele abụ ogene unu ahụ. Ụmụ iyo ogene cultural group gbam. Ogene cultural group. Ụmụ iyo ogene cultural group maka ishu. Ibe ọ bụ na unu bụ ụmụ ọkpụrụ n'ala, unu kwesịrị unu na-abata n'ihe ọbụla anyị na-eme dịka omenala ji wee chọọ. M na-edebe aba unu n'akwụkwọ. Ọ ga-adịrị unu na mma. Unu na-egbogo egbogo na-ara egbede. Onye obodo ka ịbụ. Anyị si otu isi mee naanị ihe a ị ga-ahụ. Ekene Udo! anyị alawakwana. Enu. My destiny, oh ah. My destiny, oh ah. My destiny, oh ah. Oh, that is the God. Destiny, oh ah. Destiny, oh ah. Destiny, oh ah. Oh, that is the God. obodo ga-ekweluwe debubi yo pasalo. My dear, how are you? I'm fine. Excuse me. Come, please. Biko nne, ị bụ onye obodo? Abụ onye obodo. Who are your parents? Abụ m nwa ọka na-ete nkwụ na ụmụ Igbo. Okay. Adoka. Oka, the man that sells wine in the market. Yeah, that man is a nice man. Ezigbo mmadụ. Hey, nne,
Because I want to know you very well so that I can connect you with my son. Nne, if you could do kwa mma, but no work with your mom make want to phone wagging okay. I will make an arrangement for both of you to meet. Oh? So bad, can be an hour and so bata. Okay, my dear. One bye. Oh, hey. There is a wife material. Biko, akachukwu nwa m bịa ka ije na nke nze nwobi ka ịgbatara m ọgụ. Na come on, na what for you? Na what for you? Ina go school fe o. Na ana ko ozu na eke na ngamo agachula aka m. Boss na ya pụago. Biko, ọ nwere mmalụ ọnọdụ nọ n'ime ya. Ike je batara m ọgụ a ka o wenyere m aka ka m wee dị ndụ. Na come on, ina go fe come on, ina go fe biko. Ngara buzie my destiny nga ga echula aka m na. Beze me ozi fi gi butezi ọgụ. Man, na come on, kubulum biko ya pụọ. Ngara buzie my destiny nga je bọtọ ọgụ, beze bọtọ ọgụ na come on. Mamme we biko. Biko ka ya nwe issue, mamme we. Ka ya nwe issue biko. You are welcome. Thank you, Mama. How is your family? Your mommy and your daddy? On your bonnet. And your siblings? We are fine. Yeah. No. Thank you. Hey, Madoka. No. Come. There's something I want to tell you. Come. I hope no problem. Bianso. This is my son, Madoka. He is very industrious. I want both of you to get along. Madoka, she is on you. She's a very nice girl and from a good home. I brought her for you to, marry her. No, what is the meaning of this? No, I don't understand. Why are you embarrassing me? Please, take her to the person you want to marry her. I'm not interested, Madoka, what is wrong with you? Are you out of your senses? Someone will try to make good effort for you. All you do is to turn everything around. I wish your father is alive to witness all this attitude of yours. Manakangwagi, you must marry Onyinye. Onyinye, on chago gitieja. Mama, look at the person you brought for me to marry. So he has now gotten to the point that you will go out and find any person for me to marry. A granola seller. No, get out of this place now. Madoka, she is not going anywhere. You must marry her. Mama, stay. You must marry her. Hey! Yes. Mama, let me tell you. Even if my mate's daughters are getting married, I am not interested. And even if I have to marry she is not going anywhere. You must marry her. Michon, on chago gitejera. Mama kana banu. Na ebe ki me nana. Madoka, inu chago kwa nwa o. Nwe kwebo di azeje. Mama kana ba. Madoka, you must marry her. I know the house. What's up? Madoka, you must marry her. You got what I'm going to you can know. You can't marry her. I'm going to their house right away. Hey, look, I'm going to. Hey, Madoka, Itago Apuride. Chineke me.
Hey, check my wine or my WhatsApp. I got money now. If for this festival, I get TNT go. Say, no chaka wegwa. He say, woke gabwa. He say, wine gabwa. He say, obala gabwa. He say, my destiny. Destiny. Pikasi, I can tiwa, I can kumpa, ukolo wa here. Ebi feni nene mezi, mankedi mane mewa, mankedi njone mezi. Igo kwa mugu, edosi eligono, achoro kwa mugu neba. Madam yeri. Ademi fendi. Si na ya no etenisi na anu na dia ba. Na otra mi awe. Agotara magotara. Mmanya ajulo oyi. Mmanya ajulo. Madam yoli. Ina mi yan pia ya. Ala ka mi awe. That baby, okay, the message na what for you? More talk with the way. Can never order here. Ojaka no isi. Mga mo ikwe ba okuna. Ma talk we here. Madam yori. I don't know what's going on. Who does this about boys so much? I Come and download the one now. Now, most of them don't want for you. Oh, go back. Now, why you more like what you were supposed to? Weba! Look, one here and then you get out of here. Not by you. Yori, if can, Madam Yori, ekwere akwe ma kwe ige weta anu here. What a spoon now, can get it. If it's in my hands, can't get it, now be my own catch it. Madam Yori. Only a one issue. I gave work issue. Only a one issue now. I'll come back issue. I wasn't no. Now, like a music, the cow Sebapo. Why? Can, Madam Yori. Now, take a spoon now. Take a spoon. Njaboro, una di go right. Go back.
ma yo ọkwa customer na-ekwu kwa ndị onye na-ebe ahụ chief ịmara ịmara ya onye chief akpọta new customer bịa ya na atụ atụ m ga-emekwa gị ife na shed onye mere gị ife niile ka ị na-asị akụnye na ba onye cheki ya 2005 echeki shugo na mamu ta 2005 ya da bitiya na maka mfiya nan na my chocolate come on down and you chance now okwa kan tu na yo girl because consider am na kan we love for ko girl because hey aka ke cho kan make it take him on away take him all of a sudden na ye game men ma customers kan kwebin and ha na like konyo so serve ha na problem nye mobile time kan ga serve ha na ị na-emekwa okenye na-agwa ofe ka evi na-asịzi nye gị time gị na-eche na exam hall kwetanụ na maka chukwu alọvọ kera bụ ka ngwazi gị na ife ọ na-ịchọrọ m ga-emelu gị ife ọ na-ịchọ ka ngụta m ga-ego taa chọgoro ka m fielu gị mmadụ na mfielu gị mmadụ ma ọgụdụ na m alọvụ gị awanyezi na m na biko aka nye mobile time can't think about it biko obele okita mommy a shout nye mobile time biko before mmadụ na-ahụ ọgụdụ m ka ọ bụ nke nji aka biko hey my chocolate biko kwetazie now I can't say if you go young now. I must figure some work now I know him every day. Be sell ga kwa me be sell kwa. Umi ya kwa. Rianu. Ya. Nwanu. Ya. Zwanu. Ya. Kwa zwanu. Yo. Oro na ko seru. Tata bakata. Ya mbana. Always gonna what's that I'm chefu. Mugu na nka keri ka mmadụ. Ti ono ga balia. Nne go la ya fa na no. O sepuluwa. Chukwunna. Ndị ichie anyị abịala asị ka atụpụrụ na mmanya unu. Ihe anyị ga-eme taa ga-ewetara anyị ọṅụ ga-ewetara anyị ọmụmụ ga-ewetara anyị ọganiru ndị si ịkụ ogene awụghị akara aka Chukwunna ị ga-emechi ọnụ ha taa ị ga-egosi ha na ogene bụ akara aka ihe anyị ga-eme taa onye obi ọjọọ a ga-anọ hụ anyị onye akpịrị na-akpọ nkụ ga-ahụ mmiri ṅụọ o sepụlụ ụwa anyị si wepụrụ anyị ishu onye ọbụla ga-ewetara anyị ishu Chineke nna nye ishu ka eko dị ya o na wepụrụ ya nwi ọma ka nsi dị ọnụ mekene cha umo bokweni zuonu olukokweni ka ọ na-elu asị na agha akara ka a na-akwani na-eri nwa ngwụlọ n'ọnya wu mmemme anyị na-emefu ka anyị bịara ka anyị megherie nke arọ nwa ara aghọ na anyị ọya kwụ enu anyị o na-atụ mgbe anyị na-ekuzi ndị egwu izizi ya emela anyị ọkpa na ana apa maka cultural group na abata ka anyị n'elu anya
Manya ogonu go si we gbatakwulu inebe anya na emegowe gawa shikweshi mmie emetekwe rie anyị ya na-aga na iwe ka dị n'ikwe karịrị nne anyị na-akpọzi ndị Igbo ya emela anyị ọkpa na ana ndị Igbo eze ka anyị nele unu anya Ebi feni nene mesi, mankedi mane mewa, mankedi njone mesi, ilo kwa mugu, dosi elilolo, achoro. anyị na-ewe anya iwu na ọkpa mmọnwụ ka na-aba n'Igba ndị nwawo okewe ka ọ nara nwara anyị na-aba akpọ ndị ọzọ ka anyị na-azụ ya azụ anyị na-aba akpọfụtakwa ndị ọzọ ya emela anyị ọkpa na ana ndị Udoka Cultural Group ọka okwu iwe ikwu ka a na-eme anyị wụwa na emekwuowe anwagwowe okewe ka ọ nara anwara na anyị na-akpọzi ndị ikpeazụ mana ọwa ọkwara peneriche
ndị ya emekwetala anyị ọkpa n'ana ndị ụmụ iyo group. Mankedi man emekwa Mankedi njo nemesi Igokwa mugu edosi elugolo Achorokwa nwo neba Mu yekene mun Ekene mun Ekene mun Biko Ibe fendi mpiaya Emepe elug office Obuto mu ezigbo tuto Emepe office Maka obu anguru unu memu Site ka ishite na ime ka obodo m niile ka obu na-atọ m ụtọ n'egwu unu tiri maka ibi nke ana m akọwazili unu na Chukwu agọzigokwe n'akara aka unu ihe unu ga-aṅụ ma kwụ ụgwọ Oh yeah, so I got done one time, We got done here. I ain't go chanka you with ya. One if I have a king has Jirani, Akanko. Kokune,
ogene abụrụ nke ndị mkpu ịchọla inwe ishu nwanne kwetegodi ka agbazu olu gafịa ịchọla igbo egwu a ịchọla igbo egwu a ịchọla itu ogene abụrụ nke ndị mkpu ụmụ ihe ọkụ ogene obodo agbaba ya agbaba fapụsakụzi ogene niile obodo yaba yaba ọkwa ebuwali egwu Mungu. No ya ifeni mendelo umu yoku ogene obodo agbaba ya agbaba My Joko. Baba, mo kwe like ya. Ini. What even ekuzi me ebe no. Bo na nga ni engine bugoro ekpetashi Colombo. Engine bugoro Colombo biko inwe ya na mana nakwa ya. Nakwa sa ifa akuni si asa ya. Sacha pokwa. Bogo bologa na esem ni fro ku ife mo ejikwa di ime. Ma akoko idi aka. Mo ada akoko idi aka ejikwa di ime. Nakwa sa ya akuni si asa ya na. Come. On a mop good. Obodo ya mop obi na ala akwado biko. Joko mbiana ga bazu aga wa baba. Ngwa buko Colombo. Joko my chocolate. Even you like aga. So when them boy to pre-clear. How for you? So do more to pre-clear now. It go to ya natural chocolate. Can you buy natural water? So when you come, bana. You don't even buy. Nah, but nah, what night? Lama. You must even there when we are. Don't now you come down and don't buy Indomie. Now, don't do. You don't buy Colombo, you know there. Choco, the choir, because it's going to choir again. Boko chini na, jami oze even in a love on your song. So I have the Malaysian. They go na kwanya you love on yours Choko makachu. Mbo that guy, mbo go I broke even the way mbo go na so biko kwa oh. I know into Aisha. Anokwe manokutani ne so le kan furu na. Ama mkosi me onu kan ko ndi ogene na abem mana so le kan like. So go mo wala na I believe in you know you mago. One day go put them go be wine on where by when. Jidezi abasia o bia weji gata go onto abatasia beje ko bulungom watala mbuo everybody is okay ama o get the days back chokom you know there na ngata kwa ju no. Never how what? Jack and I chief. Hey, on the man. Chief, they want to. So to set on that. No. Jenny, can I go to chief? Nanja man. Chief, cover Adam. Adam cover. After one be fair.
Moliano, it's okay. Chief Libenini, only for the Chemeka, Malino.